Birthday anniversary, a moment of reflection. Pondering on great things of the Almighty in one's life. Dr. Chuma Odley Harris Udokama Ogene is +1 again. Happy birthday! It is always time to recount one's journey in life. So far, Ogene Igbo has carved a niche for himself in Nigeria's Nollywood, media and journalism. The Nollywood travel na Israelia, Mayana media or journalists were Zara Ogene na wrong. Dr. Chuma Odley Harris Udokama, in his 5 decades and 3 years, has bagged reasonable academic degrees and certificates to stand him out among equals. Ogene Igbo, a personality with large heart, filled with milk of human kindness. Na tell to all like a work or like a wine or like a long waka. When go on a book on a talent waka in the way. Book on a tandy, I jadi. Feast ever never go, never aqua. Mwaka for what's here. I'm gonna go. Ah, but here. Oh, and one I got what I thought is CM. Sono kwa mwaka we apokata ejubem aneke vive mmanya rice ego ndoka oye no ko na donate ego ana agbo ya eke ime bazi etu a eke ime ive ụka enye invitation obia ebe a elu ebe ọ na advice we pe ya kwesị ka asị wee na-eme ka ụbọchị wee dị mma bụrụ bụ nke ụka nne eji emọtọ enwe ifu ka ife o mere na nkwọ 20% ndị mmụọ dịpụta ndị na-eji na-asị na ama akwụkwọ dị mma mmụrụ iwe isi a na Ochukwu na ọwụ na mmụrụ ya na Ochukwu na ọnwụnwa Chukwu ka ọ Chukwu mara iwe eji ya wee mee ka o wee mee ọ na-aga ndekọtakwuzi anya anụmatụ kele onye dị ire a na-agbazikwa ngharị ọgụgụ nwa mụrụ ya mana ọnwa m ọ na-enetakwu m anya ọfụma onwere onye ya na Ogene ya atụ na anyị na-abụ mmekọ onye atụ na anya abụ ajọ mmadụ ọ kwa eri ụmụaka ya o Ogene Igbo, Ogene Ogbunike, Ogene na-arụ ọnụ, a cultural enthusiast, always for the culture and tradition of his people. Nye puanya Ogene Igbo na-abata ya na ndị nze na ndị aka ji ọfọ
Neko weze ebu namba. Neko na yelugo. Oh. Neko weze ebu namba. Neko na yelugo Ogbunike. Iche Ogbunike. Progress in journalism propelled Dr. Harris Udokamma to unveil Hardcore News, an online news platform, his 53rd birthday gift to the world. Mama Ogene Ogbunike, Juliana Okamaka, Chuma Odele rolled out a mother's petition on his son's birthday. Chineke debie ndụ ka o wee bụrụ ife ọ ya abụ. O Chineke na-enye mmadụ ife ọ ya abụ. Ka m nọkwara ya ka m na-afụ ife na-eme na ndụ a, na-ekenekwa Chukwu ekene wee na-asị na ọ ya adịkwa ogologo ndụ na nne ya dị ogologo ndụ na ọ ya adị ogologo ndụ. Amụnwa bụ 84 ka ndị kịta, mana onye fụ m ọsị na-adị ka ndị ụmụaka ma bụrụ ụmụaka nwa wee na-ayọ Chineke na ọ ya emekarịrị Ogene nye ogologo ndụ o wee na-alụ ife ọ na-alụ na mmadụ ọrụ. So friends, colleagues, associates and all, let us join Juliana in this song of the moment. Ogene, happy birthday to you. I wish you long life. Happy birthday to you. Happy birthday to you. Ogene, I wish you long life. Many more years to you. Many more years to you. Many more years to you. Ogene la rona.